Mbugharị mbugharị ka eji elewa mkpi, mana ama m na ọ na-amara na anyị abatago n'oge nzukọ kpọmkwem. Oge aha anyị na-eji asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Ọ bụ oge a ka anyị batara ugbu a. Ana m asị nke onye chiri ya zelu. Abụ m Chiziani. Anyị ga-agbapụ ya ọsọ ozigbo ozigbo wee kọọ n'ubi onye anyị bịara, ka gị onwe gị nọ ebe a wee soro wee na-atinye ọnụ na-amara n'oge nzukọ ka anyị ji jiri asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Ka nke mbụ na isiokwu anyị nke ụbọchị taa, dịka obodo si dị n'ala anyị bụ Naịjirịa, anyị ga-ewere ya wee gabazie. Ama m na ị mara na maka narị naira anọ, maka narị nde naira anọ ka eji tụọ Maazị Metu Olisametu. Ọ bụ Maazị Olisametu bụ ọnụ na-ekwuburu ndị ya bụ na mgbasa ozi, onye mgbasa ozi ndị otu ndọrọ ndọrọ eji nchanwụ wee mara. N'ụbọchị mkpụrụ ụbọchị ole na ole gara aga, mkpụrụ ụbọchị anọ gara aga, ka a nọrọ n'Abuja wee tụọ ya nga maka mpụ na iri ego n'ụzọ na-ezighị ezi. Ego a na-ekwu maka ya bụ narị nde naira anọ. A tụọna ya nga afọ 39, mana ọ ga-ejikọta ya ọnụ ka esi gbakọsịa na ihe ndị ọzọ bụ na afọ 39 ọ ga-anọ ebe a, na ọ bụghị ha niile ka ọ ga-anọcha, na ọ ga-anọ sọsọ afọ 7, maka na ọ ga-agbakọta ọnụ. Ọ bụ onye ọkaiwu Okon Abang mara ya ikpe a dịka o si dị. Icheta na o luo n'ihe dịka afọ 2000, kemgbe afọ 2015 ka e bidoro jebe ije nwa amadi a, jebe ije ikpe a, na-eje ikpe elu n'oge ikpe n'ụlọ ikpe. Oge ụfọdụ Maazị Metu adaa n'ọrịa, a na-ebu ya na akwa ọrịa, na-ebugharịsị ya na-aga ụlọ ikpe. Nke a ọ gakwara na atụkwara na ya igodo aka na-agbawọrọ ya ofe aka wafọ Igbo wee jee nga. Mana ajụjụ a na-ajụgasị bụ kemgbe a na-azọ mpụ na na-achụ mpụ na ndị na-eri ego a na Naịjirịa kemgbe ọchịchị afọ a batara, ihe a na-eme ọ bụ ụzọ ziri ezi eji achụ mpụ? O meela ka mpụ na aghụghọ benata na Naịjirịa? Icheta na n'oge na-agaghị aga na mkpụrụ ụbọchị izuụka ole na ole maọbụ ọnwa ole na ole na ole ka a tụkwara Ọji Ụzọ Kalụ nga maka mpụ na ihe ndị ọzọ. Dareye atụrụ ya nga. Ọ bụ okwu a na ihe ndị ọzọ ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Ọzọ anyị ga na-ekwu maka ya taata bụ maka nchekwa n'ala Naịjirịa. Onyeisi ndị ọchị obodo Igbo dị iche iche bụ ọchị obodo Ebonyi bụ Dave Umahi nọrọ n'Abuja wee kwụsị na nke a na-asị ka meweta ndị nche ka ehibe ụlọ ọrụ maọbụ ndị nche ga na-echekwa ala Igbo ga-anọrọ onwe ha na-ahazi maka ala Igbo na aka ya adịghị ya, na ihe nke ya dị bụ nke obodo ga na Obodo na ndị uwe ojii ga-ahazi obodo ha na na-echekwa onwe ha dịka ihe si ada na Naịjirịa ugbu a. Maka na ụfọdụ na-asị na ọ gara aka mma ma ọ bụ na ọ ka mma, ndị ọha na eze ekwuola, ndị ọzọ wee na-ekwu na ụdị nchekwa ga-abụ ịgba n'ala Igbo bụ ụdị nke ndị Yoruba mere. Ha mechaa kpọọ nke ha matụkwu, hazigasịa iwu ga na-achị ndị a ha ga-eji rụọ ọrụ na ana Yoruba niile gbaa gburugburu, kpọọ ya ofu afa, ọ bụrụ ofu ndị nchekwa ga na-echekwa ha. Na ọ bụ ụdị a kwesịrị onye bịa n'ọnụ na mpaghara obodo nke ya dịka ndị Igbo ewere ofu ụlọ ọrụ ndị iche ndị Igbo niile a na-akwado ya, akpọ ụmụ Igbo ndị ma ihe gbasara nchekwa obodo a na-echekwa obodo. Na ọ bụ ụdị a ga-aka mma, na ọ bụghị nke a ga-eji kpọkwa ndị mba ọzọ ma ọ bụ ndị uwe ojii a na-ahazi, maka na ụfọdụ ndị uwe ojii si obo ọzọ na-abata na anaghị amasị ana, na ndị kwesịrị ịda na-echekwa obodo bụ ndị ma ana ọfụma. Ọ bụ ya bụ ihe ụfọdụ na-ekwu, mana dịka aka na-achị Ebonyi, ọ sị na ụdị a n'uche nke ya na iwu akwadoro nke a, na ọ bụ ihe iwu kwadoro na Naịjirịa ka eso. O mechaa sụọ ya, ọ sị na ihe a kwadoro bụ steeti polisi. Ọ bụ m na nwafọ Igbo, ọ bụbụ ya bụ isi ndị ntorobịa gbaa gburugburu n'ime ọhaneze, ya bụ ndị ntorobịa ọhaneze, ọ bụbụ ya bụ isi ha. Ana m ekwu maka Chukwudi Anachuna. Chukwudi Anachuna ga-eso wee tinye ya ọnụ wee kọwala anyị ka o si ghọta. Nke mbụ m ga-ajụ gị Chukwudi bụ ka ị nụrụ na m atụrụ nwafọ Igbo ọzọ nga, ya bụ Olise Metu, tụọ ya nga afọ 39, a sị na ọ ga-anọkọta ya ọnụ, ọ nọkọtasịa ya ọnụ, ọ nọ ọsọsọ afọ 7 na nga, maka na a na-asị na o riri ego ruru 100 nde naira n'ụzọ na-ezighị ezi. Mana ajụjụ a na-ajụ bụ na o jeghị ma ihe a na-ewe ndị nyere ya ego a, na-ewe ndị nọ n'isi, ka ezi ka o si bụzili ya bụ onye a tụrụ nga. Ụfọdụ wee sị na onye nyere ya ego na maka na-akpọgharịkwa ya na nke ya ka nọ n'ụlọ ikpe. Nwanna, kedu ka isi fụ ma ọ bụ nụ otu a ka esi tụọ Olise Metu nga? Igbo bụ Igbo, mma mmanụ. Nwanne m Chizzy, mgbe m nọ na nwanne anyị nwoke Olise Metu na-ekpesighị ikpe gbasara eli ego eliri ego maka nke gbasara nyanwa bụ Olise Metu, wee maa anyị ikpe na ọ ga-eje nga arọ 39. Mana ọ ga-anọ afọ ekwukọtara ya ọnụ wee na-agwazi anyị na ọ ga-anọ arọ 7. Arọ 7 abụrụkwa n'abalị 7 ma ọnwa 7, ọ arọ 7. Mana anyị na-enebe ya bụ ihe amalụ na onye ihe a na-akpọ kọrọpshọn n'oyibo abụrụkwanụ ofu onye na-eme. A na-enwega ndị aka ha na-adị na ya bụ ihe a na-akpọ kọrọpshọn, maka ọ ili ego n'ụzọ na-ekwesịrị ekwesị bụ kọrọpshọn. Ị bịa n'ili ego n'ụzọ na-ekwesịrị ekwesị, ọ ndị dị iche iche bụ ndị nwee ike wee mee ya bụ ihe, maka ọ ga-esite na ndị wetala ego ya bụ na ọ bụrụ sọ fụọ ya nye ndị enyela ego, nye ndị asị ngwa welu na ego a mee. Ekwesịghị ịnwe ikpe maka elie ego a na-akpọ afa, maka na ọ bụrụ sọ ya jee weta ya, ọ bụrụ nyanwa ma approve, ọ bụrụ nyanwa supervise ma gwasịa ndị sụlụ oyibo. Mana Ka anyị si wee fụzi ya, ọsụ ya ka amago, ka asịla anyị na amago ikpe na nka mgbe ndị nke ndị ọzọ ekwu n'aka na-ekpe ya na ọ dị na EFCC, dị na court. Mana ọ nwee ihe nchọ ka anyị lụtụ aka, maka ndị be anyị na-asị atọbụ ụtọ si wepụ aghụghọ. Maka ebe enwega ndị sogalie ego a, eche m na ọha ncha ka aka dị na-ekpekọ ikpe ha ọnụ, asị gị nọ nke a ka ime, nọ nke a ka gụọ mee, nọ nke a ka gụọ mee, esi otu ahụ ewee na-eme, onye ọbụla ewee malụ nke bụ nke. Ị na-anya n'ihe na-eme n'obodo anyị bụ Naijiria kịta, ọ dị egwu. Ọ gbagwojuru onye ọbụla anya. Ka nwanne anyị nwoke Olisa nyanwa ka ọ dịkwa alụ, maka a sị na ndị Igbo na-ekwu okwu sị na oke soro ngwere ma mmiri, ọmacha ngwere, ọkọcha ngwere ọ ga-akọchakwa oke. Amarọ m ịghọta okwu a, maka na o solugo ndị mgbago ugwu wee mee ka ha si eme. Otu osogo ndị mgbago ugwu wee mee ka ha si eme, mana efugo na olugo n'oge amaba ikpe, na-amazi ụfọdụ ikpe, ụfọdụ agwa anyị na aka na-ekpe nke ha. Eche m na anyị niile bụ ofu Naijiria. A sị anyị na anyị niile bụ ofu, mana ịmagonu ka anyị si bụla ofunu, onwe nke zozila ezo n'ime ihe niile a na-eme. Mana ofu ihe m ga-agwakwa gị, ịma na ịnụfụ ka nsị gị na oke so ngwere ma mmiri, na ọkọcha ngwere ọ ga-achọkwa oke. Maka na ihe na-adị mma n'ihe bụ ị na-eme ihe kwụba aka gị ọtọ, ọ ga-abụ enwe ka esi wee kwube ndị gị na ha yi enwe n'ike malụ ụkwụ ma ọnụ ha ga-eji wee sị ee na ya kwere nka. Amara m ịghọta ihe nne, maka na ndị Igbo na-asịkwanụ na ụkpa bute obuka, nkata bute obuka. Mana ọma mme na ya ma nkwu nke bụ eziokwu, maka na nke bụ eziokwu bụ na na mgbagi ya na mgbati ya na ọ bụrụ sọsọ Olisa ịghọtago ịghọtago ya na onye ọbụla riri ego na-ekwesịghị ekwesị. Anyị ofu ihe ka anyị mere ihe a na-asọ nsọ a na-achụwa ya ọsọ. Ofu ihe ka anyị na-ekwu nwanne m Chizi, mana a na-eme enu emekọ onye ọnụ nụ na ọ bụrụ ewelu asị ndị a ikpe nke ndị a dị iche emesịa ama ha ikpe ikpe. Ngwa ka nye gị ihe ọmụmaatụ. Onye nwanne anyị ọ kposokwubulu nwanne anyị nwoke ndị South South a na-akpọ Godswill Akpabio. Ọkwa anyị ma na ikpe ya ka dị na EFCC mgbe ọ nọ na PDP. EFCC ọkwa ma na ikpe ya apụtaghị, ekpebie na-ekpie na-ekpie ekpekatazie ya. Ihe anyị nụzi bụ na Akpabio eje London ya na onye isi ala fụsịa, ọ nata ọzọ si anyị na ọbago APC. Otu ahụ ka isi wee nụdebezi ma na-ekpe ikpe ma na-ekpe ikpe ruo tata mụ na gị nọ, anyị anụkwazi ekpe ikpe Akpabio, ekpekwazi ikpe Akpabio. Ọkwa ịchụ mpụ na aghụghọ ka a na-ekwu maka ya. Nke a bụ amụmaatụ ka nye gị. Then ị bịakwa na onye nke a na-akpọ Ahmed Bola Tinubu, ọtụtụ ndị edego akwụkwọ degalụ EFCC na mpụ na aghụghọ dị iche iche o mee. Otu a ka ọ dị onye nke a na-akpọ Rotimi Chibuike Amaechi, ọtụtụ ndị edego akwụkwọ degalụ EFCC maka ndị nwa amadi na-aba. Mana ruo kịta mụ na gị nọ, anyị anụnụrọ ha wee jee kọtụ ya bụzịa na amarọ na ha ikpe. Nwanne m nwoke, afọ a niile kpọchara dị ka sọsọ ndị ndịda, nke a gosi na ọ dị ka sọsọ ndị ndịda na-eme mpụ a. O gosi na ndị ugwu ndị be anyị na aka ha na-adịcha ọcha. Mba, ọ nwere ka aka ha ga-esi dị ọcha, maka agwabugo gị sị na ọ bụrụ ofu onye na-eme mpụ. Ọ nwekwa na onye ugwu anaghị ekpe ikpe. Mmadụ dịka Sambo Dasuki, ọkwa ma na a na-ekpe ikpe. Akpọchikwala ya akpọchilie emesie na-egenụ ntị, akpọchilie emesie arabịa wee sị anyị na ikpe ka nọ n'ụlọ ikpe. Anyị na-ene n'anya ka amalụ ka ọ ga-esi jedebe. Ị na-asị na ndị be anyị ma ọsọ ịnụkwa maka gọvanọ ndị Kano, Ganduje nke ya mesịnụ enene na onyonyo nke a na-akpọ evidence. Ewe iwu na-ekpuchi ndị na-achị obodo na-agaghị akpụpụ ha n'ụlọ ikpe na-abụghị na achịsị. Agabara na m na iwu na-ekpuchi ndị na-achị obodo. Nwanne m nwoke Chizzy nọrọ n'eze na-ege ntị ebe enwe ihe onyonyo na-egosi na mmadụ mee mpụ na aghụghọ. Onye bụ onye isi ala bụ Muhammadu Buhari wee kwado ka onye a na-ekwu na a na-enyozi omume enyo ka ọ ka na-achị obodo bụ Kano. Eche m na onye isi ala ka asị onye a o nwere ihe ndị be anyị na o nwere ihe ndị oyibo na-asị mmadụ step aside ka e wee nwee ike nwee ohere ikwu okwu gbasalụ gị ọfụma na-enwero ihe ndị iwu obodo enyere onye isi ala ike ka sọ ya wepụ ya. Ewu ụzọ eji ewepụ mmadụ isi n'ụlọ ikpe maọbụ na ndị mmadụ achọghịzi ndị omebe iwu eme usoro eji ewepụ ndị na-achị karịrị. Nwanne m Chizzy, ka anyị alụ ịgaba n'ihe ndị a. Mgbe ihe njisi gị ka anyị alụ ịgaba n'ihe ndị a emechakwa na ewebeghị n'ụlọ ikpe makwa nụ ya ikpe. Tupu m bịaba ebe a n'ụbọchị taa, ihe na-echu m ụla abụrọ asịkwa ndị na-eli ego Naijiria sịkwa ndị na-eli ego Naijiria asịrọ, maka na ọ bụrụ ya bụ mkpa anyị kịta n'ala Igbo. Mkpa anyị kịta bụ ka anyị ga-esi nwee ike na-echekwaba ndụ na akụnụba ndị be anyị, ma ndị nọ n'ala Igbo ma ndị nọ n'obodo ndị ọzọ dị na Naịjirịa. Mkpa anyị kịta bụ otu anyị ga-esi nwee ike na-echekwa ndụ na akụnụba. Akụkọ eli ego eliri ego, nwanne m Chizzy, aka bụkwa aka eji emegharị ndị be anyị. Cheta na abụ m Chizzy Ani, ọ ga-adịrịrị ndị Igbo niile mma.